Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ chinyechara ihe ndị nkụzi mere ya n'otu ha si akparị ya n'ihi ndụmọdụ o nyere ha. Nke a wee wute manija. Ka ndị nkụzi chinyechara ihe na-esere ha na Akụbụzọ, emesịrị ma ha ikpe, gwa ha na ha emetaghị ya. Ha wee nke mere na ha kwụkọrọ aka wee na-eti headmaster ihe. Ka o mesịrị nke a chụrụ Maazị Ọfọdụ na ya bụ ụlọ akwụkwọ, gwa ndị nkụzi na a ga-eju ụgwọ ọnwa ha wee gosi ihe ọbụla mebiri emebi na ya bụ ọfịs. Ndị isi ụlọ akwụkwọ gwara Akụbụzọ ka ọ depụta ihe ya dum furu efu na ndị mebiri emebi n'ọgụ ha lụrụ. A sịkwara ya weta akwụkwọ oge o ji wee gaa ụlọ ọgwụ. Ihu bụ ya sọ ọchị mgbe a kwụghachiri ya ihe niile furu n'ọgụ na nke mebiri emebi. Naanị ihe ọhụrụ ka ejiri kwụọ ya ụgwọ. Edozizikwara ihe niile mebiri n'ụlọ akwụkwọ, zụtachaa ihe furu efu. Mgbe e nyere Akụbụzọ ego o mefuru n'ụlọ ọgwụ, ọ tara aka n'ọnụ na mwute sị, ọ bụrụ na m maara na a ga-akwụghachi m ego aka m ekwe na-aga ịgba ọgwụ kwa ụbọchị dịka dọkịta gwara m. Ndị nkụzi na-ewetara m ọnụ ahụla na onye na-alụ onye karịrị ya anya na-elele ya elele. Ha alụsola m ọgụ, ma olee ka ahụ dị ha? Ajakata nwamkpi ọ wụjighị ụkwụ, ọ wụjie aka. Agbaalala Maazị Ọfọdụ ụgbọ nwamkpi. Ndị na-aja ya ike ahụla na uru adịghị na ụkwụ ụkpana. Onye tiwara ọkụ o ji eri nri, o rie n'ala. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewo, ka o mesịa.